Akwa Levitikọs isi nke 16. Jehova wee gwa Mosis okwu mgbe ụmụ ndị ikom abụọ nke Erọn nwụsịrị. Mgbe ha bịaru nso n'ihu Jehova wee nwụọ, Jehova wee sị Mosis, gwa Erọn bụ nwanne gị okwu ka ọ ghara ịbata mgbe niile n'ebe nsọ a n'ime akwa mgbochi n'ihu ebe mkpuchi mmehie nke dị n'elu igbe ahụ, ka ọ wee ghara ịnwụ, n'ihi na n'ime igwe ojii ka a ga-ahụ m n'elu ebe mkpuchi mmehie niile. Nke a ka Erọn ga-ewere bata n'ebe nsọ a. Ọ ga-ewerekwa oke ehi ka ọ bụrụ aja mmehie na ebulu ka ọ bụrụ aja nsure ọkụ. Uwe ime dị nsọ ka nke akwa ọcha ka ọ ga-eyiri. Uwe ukwu nke akwa ọcha ga-adịkwasịkwa n'anụ ahụ ya. A ga-ewerekwa ihe ike n'ụkwụ nke akwa ọcha kee ya akwa nkechi nke akwa ọcha ka a ga-ekpusikwa ya. Uwe nsọ ka ha bụ. Ọ ga-ewerekwa mmiri saa anụ ahụ ya wee yiri ya. N'aka nzukọ ụmụ Izrel ka ọ ga-anarakwa mkpi abụọ ka ha bụrụ aja mmehie na otu ebulu ka ọ bụrụ aja nsure ọkụ. Erọn ga-ewetakwa nso oke ehi aja mmehie ahụ nke dịrị ya onwe ya. Ọ ga-ekpuchiri onwe ya kpuchikwara ụlọ ya mmehie ha. Ọ ga-ewerekwa mkpi abụọ ahụ guzo ha n'ihu Jehova n'ọnụ ụzọ ụlọ ikwu nzute. Erọn ga-efekwa nza n'elu mpi abụọ ahụ. Otu nza dịrị Jehova, otu nza dịkwara ewu ọpụpụ. Erọn ga-ewetakwa nso mkpi ahụ nke nza nke dịrị Jehova mara. Ọ ga-emekwa ya ka ọ bụrụ aja mmehie, ma mkpi ahụ nke nza nke dịrị ewu ọpụpụ mara, a ga-eguzo ya na ndụ n'ihu Jehova ikpuchi mmehie n'elu ya, izilaga ya n'ọbara ka ọ bụrụ ewu ọpụpụ. Erọn ga-ewetakwa nso oke ihe aja mmehie ahụ nke dịrị ya onwe ya. Ọ ga-ekpuchiri onwe ya kpuchikwara ụlọ ya mmehie ha. Ọ ga-egbukwa oke ihe aja mmehie ahụ nke dịrị ya onwe ya. Ọ ga-ewerekwa ihe ịgụ ọkụ jupụtara n'icheku ọkụ site n'elu ebe ịchụ aja site n'ihu Jehova na nju-aka ya abụọ nke ihe nsure ọkụ na-esi ísì ụtọ nke eji ụdị ụtọ dị iche iche mee, bụ nke supịara esupị. Ọ ga-ewebata ya n'ime akwa mgbochi. Ọ ga-etinyekwa ihe nsure ọkụ ahụ na-esi ísì ụtọ n'elu ọkụ n'ihu Jehova ka anwụrụ ọkụ nke ihe nsure ọkụ ahụ na-esi ísì ụtọ wee kpuchie ebe mkpuchi mmehie nke dị n'elu ihe àmà ahụ, ka ọ wee ghara ịnwụ. Ọ ga-ewerekwa ụfọdụ n'ime ọbara oke ehi ahụ were mkpịsị aka ya fesa n'ihu ebe mkpuchi mmehie chere ihu n'ihu anyanwụ. Ọ bụkwa n'ihu ebe mkpuchi mmehie ahụ ka ọ ga-ewere mkpịsị aka ya fesa ụfọdụ n'ime ọbara ahụ ugboro 7. Ọ ga-egbukwa mkpi aja mmehie ahụ nke dịrị ndị webata ọbara ya n'ime akwa mgbochi, were ọbara ya mee dịka o were ọbara oke ehi ahụ mee, fesa ya n'elu ebe mkpuchi mmehie na n'ihu ebe mkpuchi mmehie. Ọ ga-ekpuchikwara ebe nsọ a mmehie ha n'ihi oruru niile nke ụmụ Izrel na n'ihi njehie niile ha, bụ mmehie ha niile. Otu a ka ọ ga-emekwara ụlọ ikwu nzute nke na-ebinyere ha n'etiti oruru ha niile. Ọ dịghịkwa mmadụ ọbụla ga-anọ n'ụlọ ikwu nzute mgbe ọ na-aba ikpuchi mmehie n'ebe nsọ a, ruo mgbe ọ pụtara, kpuchisikwara onwe ya, kpuchisikwara ụlọ ya, kpuchisikwara mkpokọta niile nke Izrel mmehie ha. Ọ ga-apụkwa jee n'ebe ịchụ aja nke dị n'ihu Jehova kpuchiere ya mmehie ya, werekwa ụfọdụ n'ime ọbara oke ehi ahụ na ụfọdụ n'ime ọbara mkpi ahụ tinye ya n'elu mpi niile nke ebe ịchụ aja gburugburu. Ọ ga-ewerekwa mkpịsị aka ya fesa ụfọdụ n'ime ọbara ahụ n'elu ya ugboro 7, mee ya ka ọ dị ọcha, dokwa ya nsọ site n'oruru niile nke ụmụ Izrel. Mgbe o kpuchibiri mmehie ebe nsọ a na nke ụlọ ikwu nzute na nke ebe ịchụ aja, ọ ga-eweta nso mkpi ahụ dị ndụ. Erọn ga-ebikwasịkwa aka ya abụọ n'isi mkpi ahụ dị ndụ, kwupụta n'elu ya ajọ omume niile nke ụmụ Izrel na njehie ha niile, bụ mmehie ha niile. Ọ ga-etinyekwa ha n'elu isi mkpi ahụ, zilaga ya n'ọzara site n'aka nwoke jikere ejike. Mkpi ahụ ga-ebukwa n'ahụ ya ajọ omume ha niile ruo ala nkewapụ. Ọ ga-ezilagakwa mkpi ahụ n'ọzara. Erọn ga-abatakwa n'ụlọ ikwu nzute, yipụ uwe akwa ọcha ahụ niile nke o yiri mgbe ọ batara n'ebe nsọ a. Ọ ga-awụsa ha n'ebe ahụ. Ọ ga-ewerekwa mmiri saa anụ ahụ ya n'ebe dị nsọ. Ọ ga-eyirikwa uwe ya niile pụta, ma aja nsure ọkụ ya na aja nsure ọkụ ndị kpuchiri onwe ha, kpuchikwara ndị mmehie ha. Abụba aja mmehie ahụ ọ ga-esure ya ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi ísì ụtọ n'ebe ịchụ aja. Onye na-ezilaga mkpi ka ọ bụrụ ewu ọpụpụ ga-asụ uwe ya niile, werekwa mmiri saa anụ ahụ ya. Emesịa, ọ ga-abata n'ọmụma ụlọ ikwu.
okenye aja mmehie ahụ kwa na mkpi aja mmehie ahụ nke webatara ọbara ha ikpuchi mmehie n'ebe nsọ a ga-ebupụ ha jee n'azụ ọmụma ụlọ ikwu. Ha ga-esurekwa akpụkpọ ha na anụ ahụ ha nsị ha n'ime ọkụ. Onye na-esure ha ọkụ ga-asụkwa uwe ya niile werekwa mmiri saa anụ ahụ ya. Emesịa, ọ ga-abata n'ọmụma ụlọ ikwu. Ọ ga-abụkwara unu ụkpụrụ ebighị ebi. N'ọnwa nke asaa n'ụbọchị nke 10 nke ọnwa ahụ, unu ga-eweda mkpụrụ obi unu n'ala, gharakwa ije ozi ọbụla, ma ọ bụ onye a mụrụ n'ala, ma ọ bụ ọbịa nke nọ dịka ọbịa n'etiti unu, n'ihi na n'ụbọchị a ka a ga-ekpuchiri unu mmehie unu, ime ka unu dị ọcha site na mmehie niile unu, ka unu ga-adị ọcha n'ihu Jehova. Ụbọchị izu ike nke idebe ụbọchị izu ike ka ọ bụrụ unu. Unu ga-ewedakwa mkpụrụ obi unu n'ala. Ọ bụ ụkpụrụ ebighị ebi. Onye nchụaja ahụ nke a ga-ete mmanụ, nke a ga-emejukwa aka ya ịbụ onye nchụaja n'ọnọdụ nna ya, ọ ga-ekpuchi mmehie, yirikwa uwe akwa ọcha ahụ bụ uwe nsọ ahụ. Ọ ga-ekpuchikwa mmehie nke ebe nsọ a dị nsọ, mmehie ụlọ ikwu nzute na nke ebe ịchụ aja ka ọ ga-ekpuchikwa. Ọ ga-ekpuchikwara ndị nchụaja, kpuchikwara ndị niile nke mkpokọta mmehie ha. Nke a ga-abụkwara unu ụkpụrụ ebighị ebi, ikpuchiri ụmụ Izrel mmehie niile ha otu ugboro n'afọ. O wee mee dịka Jehova nyere Mosis iwu.